dismantle their camps. Then my advice bụ I move to Imohia. Onye ọbụla try kwala anyị gba anyị egbe. Na anyị demolish ọya ahụ. Onye ọbụla try kwala ịgba anyị egbe. We never go unpunished. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe nọ ugbu a bụ na sim.siha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex. Onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Otu onye eze obodo bụ His Royal Highness Igwe Alfred Agana achịrịla ụmụ ikorobịa niile nọ n'obodo ya wee banye ime ọhịa ịga wee chụpụ ndị omekome na ndị ala dị mma niile bụ ndị na-esi n'ime ọhịa dị iche iche nke nọ n'obodo ahụ wee na-apụta wee na-akpa mkpamkpa na ya bụ obodo. Nke a mere n'obodo ama ndị Molo nke nọ n'ime okporo ọchịchị Eziagụ na steeti Enugu, dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe ya bụ onye eze na-akọwara ụmụ ikorobịa ndị obodo ya ka ha ga-esi wee malite ya bụ ọrụ nchekwa. Dịka o siri kwuo, ọ kọwara na o doola anya na ndị na-akpa mkpamkpa ahụ niile na-akpa n'obodo ha bụ ndị si n'ime ọhịa apụta. O wegakwa n'iru wee kwuo na ọ bụrụ ha ihe ihere na ha nwere ọtụtụ ụmụ ikorobịa na ya bụ obodo, ha wee nọrọ wee chịrị uche n'aka ụbọchị niile n'ihi ndị bịara bịa wee gabiri n'ime ọhịa. N'ihi ya, o wee sị na ha ga-abarịrị n'ọhịa niile nọ n'obodo ha ka ha gaa mara kene ebe ndị ahụ na-enye ha nsogbu na-esi were apụta. A sịla na Solex si kama lere onyonyo ya. Biko ihe na afọ mbụ His Royal Highness Igwe Agana ọmụnwa na-ekọdineti unu. So ana m ekele unu na quick response unu respond. Ihe mkpọkọlụ unu bụ ka anyị malụ ka unu hụ ihe na-eme na be anyị. Nnekwa anyị hụ na anyị ebu one na be anyị. And anyị ka ha gbafuru mmadụ na be anyị. Eldo men ewele be anyị n'olu na amaghị ụmụlọgba ụmụ nwanyị anyị na-eje n'ọrụ anyị na-agba na ụzọ inekwa agba ụzọ na egwu na-atịghị anyị ndị dị etu anụwa nọ ndecha ebe anyị chọrọ iweta full stop to that. Anyị chọrọ imove now to bush ka anyị jee malụ nke ọhụ ngwa ndị ọnwa na-abịa akwụrị ndị be anyị na-anọ. Ndị ọnwa na-abịa akwụrị ndị be anyị ka anyị mara ebe ha nọ. Ha nọghị n'eluigwe, ha nọ ndị shawa teretịrị anyị abụ ha nọ. Ha na-abịa sọvee ụzọ mee sọvaransị chekuo na ụzọ adịkwa mma. Ha hụkwa na ụzọ adịghị mma na ha abụ mbịa. Ha hụkwa na ụzọ dị mma ọ bụrụ na ya nọghị ọrụ ha abịa mewe nke ha. So for that, I get dismantle their camps. Then my advice bụ I move to Imohia. Onye ọbụla try kwala anyị gba anyị egbe. Na anyị demolish ọya ahụ. Onye ọbụla try kwala ịgba anyị egbe. We never go unpunished. Ebe ọbụla ndị ha nọkwaba anyị ga-adịsị na anyị dismantle all their camps. Ha ga-esi na be anyị pụọ. So ekele unu. Anyị were enough for logistics. Anyị ji alụ ọrụ a. Ndị be anyị na-asọpọtụ anyị mere ike anyị nnekwa anya n'ihe ebe anụwa. Anyị ewego enough mgbọ 300,000 bụ ihe anyị gotere. 6 packets n'ọnụ 50,000 naira. Then anyị ga-eke mgbọ now. Anyị ga-agba fuel. Mechin ọbụla bịa. Ka na-agba fuel ndị na-eje ọrụ a niile. I will make motorcycle and motors. Ndị na-lead the operation n'otu a. Tawo May 7, 2024. All the motorcycles na-aga ọrụ a na-agbanye ncha fuel na. A na-efill ncha. A na-efill tank of all the machines. Ya ọgwa drinks mmanya ebutere for ndị na-eje ọla. Vidiyo anụnwa m postu kịta na mbụ consign ihe ahụ ogbu postu. Ọ bụrụ na ịwọchi kemgbe last 2 weeks and last week ndị anọ na be anyị na-agba egbe na-emerụsi ndị mmadụ arụ ma ndị nke egbugoro egbu based on na o nwere obere issue ndị FuIani
na ndị be anyị were amaha mma ofu Fulani ka egbu ndị a wee ha ncha niile gbaa ọsọ disapia ọ wụghịzụọ ya afọ amaha na ndị a jere enforce ya dia sef na chieta azụ bịazie na-egbu ndị mmadụ ọkacha n'abalị emegidekwuzie ihe mekwuzie ma na daytime ma ndị ha aga saịdị ụmụrọkpa ma n'ime olu ma saịdị ndị agụ so ihe ahụ atak abịazịa karịzịa so wee bawaziela ndị native doctors niile na-arụ ọrụ n'olu and other places anọ around ha lụba ọrụ n'isi ndị mmadụ ozugbo nje ndị dugwuri nta ego ọrụ a ndị a kịta naanị ịfụ front kịta na-alụsigo ọrụ kwadosi ihe niile spiritual kpọpụtazi ha so onye akịta na nkwanụ mbụ igwe ahụ na igwe agana ya igwe mkpume mmadụ ka na ya igwe afọ dị agana ị na-anya n'elu n'akụkụ ọchị ya na ya afọ n'ọpịa ya bụ ihe dị ebe ahụ so onye abịa ihe bịa kwuo openly na aka ya adọkwa n'ife ahụ ndị ahụ na-eme and for that reason na ndị security men si ya bụ ọrụ ihe eji egosiri egbe ndị na-egosi ebe a kịta na-akwadosigo ihu ndị ya mbụ olu niile nọ in diaspora ndị niile nọ mgbago ma ndị nọ South Africa and other places timu ọpụ kịta na kwado ndị ọfụma so ndị nke kịta na bụ ndị afọrọ anya so mana ha na-agadi attack kịta na in full force ịchụpụ ndị ahụ entirely from this community. So ihe nji ekwuru ihe akịta na maka atụ osi na-ekwu na gọọmenti ka ọ dị ọrụ ịhapụ gọọmenti ndị a waipụ obodo unu so ọ dị mfe nwafọ ihe mere na ihe amụfu ịfụ ha na-achọ ka egbusisi ụmụ nwoke niile nọ na ihe amụfu mana ha ka eji wee restore kọọlụ nke ọsịsọ ọ bụrụ na ọ bụghị ya kịta na bifo ya na-aghọta ife na-eme na enweghị ike ndị egburu ihe dịka ebe mmadụ 50 n'olu so mana kịta na nkịta agawa kaụnta ha ya makwa na mmadụ nọkwa ọkwa ikirichala ya bụ ihe onyonyo mgbe anyị nwetachara ihe onyonyo a anyị malitere siwe imi n'ala gbuo ala ma chịpụtawa aja ka anyị mara ma o nwere ozi ọzọ anyị ga-enweta ihe dịka ihe mere mgbe ha rụrụ n'ime ọhịa ma ọkwanụ ka ha si wee gaa ya bụ njem mana ndị anyị nwetara n'ime ha ndị anyị jụrụ kọwara anyị sị na ya bụ ihe bụ ụka ha kpara akpa wee sị na o nweghị onye ọbụla ga-eme ihe onyonyo na ebe ahụ ha na-aga ma ihe ọbụla ha gatakwara n'ebe ahụ na onweghị onye ọbụla a na-agwa ha kwuru ya bụ okwu ma ṅụọ ya ka iyi sị na ihe ọbụla ha gatara ebe ahụ dịrị ndị gara ebe ahụ nke ahụ wee bụrụkwanụ ihe dị ezigbo mma wee na-ekele ya bụ onye eze bụ His Royal Highness Igwe Alfred Agana ana m asị gị na ndị ọlụ gị na ndị ụmụ ikorobịa niile nọ n'obodo gị ana m asị unu daalụ na ọlụ ndị obodo ụmụ ndị m olo n'ime okpuru ọchịchị Eziagụ ana m asị unu daalụ ọlụ na-asịkwanụ ka Chineke nna gọziere m unu ebe ọ pụrụ iche ụdị ihe a ka anyị na-etiwe mkpu ya mgbe ọbụla sị na ọ bụghị mgbe niile anyị ma na ndị gọọmenti agharịpụla anyị ma na gọọmenti obodo anyị abụghị ndị a na-atụkwasị obi ka ha mee ihe ọbụla n'ihe gbasara ọnọdụ nchekwa obodo o wee bụrụ oke na ọrụ dịziri anyị onwe anyị bụ ndị obodo ndị igwe dị iche iche nọ n'ala Igbo ụdị ihe a ka anyị na-ele anya na unu ga na-eme anyị ma na gọọmenti onwe ezi onye na-elegara gọọmenti anya ka gọọmenti bịa napụta anyị n'aka ndị omekome oke n'ọrụ anyị ka ọ bụzi anyị nwa bụ ndị obodo anyị ga-agbapụrụ ha n'obodo anyị o wee bụrụ oke n'ọrụ anyị ka ọ bụ ichekwa obodo anyị chekwaa onwe anyị chekwaa ala anyị wee na-asị ya bụ onye eze na ndị ọrụ ya na ụmụ ikorobịa obodo ya ndị niile so wee kpaa ya bụ nkata ana m asị unu daalụ na ọlụ Chineke nna gọzie unu nke bụ eziokwu bụ na anyị makwa na ụfọdụ ndị igwe bụ ndị igwe arụrụ ala anyị machakwanụ ụfọdụ ndị igwe bụ ndị igwe arụrụ ala maka na ọ bụkwanụ ụfọdụ ndị igwe bụ ndị anyị na-anụ n'obodo dị iche iche na ọ bụ ha bụ ndị na-akpa nkata otu esi enye ndị ugwu a ndị a na-ayakwa ala n'obodo ha ihe dị otu ahụ mere na obodo ha amụfu ihe dị otu ahụ mekwara na o nwere ebe nnụrụ o mere na steeti Ebonyi ọ dịkwa ka o mere n'ụzọ ụwa anyị o wee bụrụ ndị igwe ebe obodo ọbụla ndị igwe ha bụ ndị nrụrụ aka ha nara ha n'ego anabata ndị ugwu mana onye igwe nke a onye eze nke a o gosiri na ya onwe ya pụrụ iche wee na-asị gị daalụ ọlụ igwe Chukwu gọzie gị ebe ọ pụrụ iche ise ọ dị mma ka njedebegodi ebe a maka gịnị atụọrọ ọmara atụkwara n'ofeke ofere isi tinye n'ọfịa o wee bụrụ maka ya gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmarala n'etu anyị si eme ya deere anyị ebumnuche gị etu si wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ daalụkwa gị na-eso eburu anyị sonye ekelekwa gị kpenasị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme gị taa bụkwanụ mbụ ị na-ahụhụ onyonyo anyị asị gị nnọọ
onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa nyere akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.